Okay. Maybe you're both parents. Makamacho, who was you, some we are not sure. Kiss it, man. Can we do a pocation and come on? You don't move in ways. Os we who can. Wagon the yard, eliminate. No eliminate. Among us. Oh, he nature like a nature sins. Oh, it's so good. Mana, the mere man. I didn't get on your ma, Tata, age. I did you good. I'm even a man. Yota, become movie. I am bomb. I got. I just fear. Eh? God is not no question or make think get and get him. May go because yeah, Messiah, I jack. I don't want any man. I'm not going to no one. And them walking and only your bronchita. He put a line in a book on a yozo. Nabu, if you in a line, who one can alone. Nay, fair more about your man, you know, one can name him. Ask him on your boat, on your boat, on your belly, my cook, and another movie, and I will be put you across of Pucci. Ejukwala oyi nwoke ajụjụ. Ajụrụ ya nwoke ma ajụrụ m ajụrụ m ya sụ na ome ajụrụ ngo. Ajụrụ m. Emecha m ihe niile isi m metiekwu jara. Taa kpuchie ọnụ gị. Imecha ihe niile ngwa gị kwuo. Amobi. Ngwa n'anya ebe. Ho! Look at you take it here. I say, my bag. I will be my nigga, was to come carry boy. You were sick, boy. Amobi. If you two sick, guy, boy. Who talk us can do a boy. You don't get that, Gaba. Okay, you get that. On your Jesus, who never is willing walking, eh? Because Omuno will buy a madam, because, eh? Yeah, my cabin is my kind of only argument. Hi. Damn shit. Damn shit. You see? What's another? I'm going to make something in the Mary. Bring Papa. In a Mary. I will put our Matomaka, Imatosaka, and Molivanaya. You will go cat. Why are you telling me I'm going to know? Eh? Can you get the my answer, man? You can work and carry you. You are second carryable. You are carryable. I don't know. Only didn't want you, not didn't want you. Only we don't want. No, I give one. Then I get wicked. Hey! I'm waking up, one. I'm with you. Ego. I'm with you. Ego. Hey! Hey! Hold on. I'm with you. Ego. Hey! I want you. I want you. Ego.
Honey, ogini. How? Nkem. Ntoke buo. Baby, get family ne. Ngwa na ona. Ona, ngwa. Bana na paka. Mama, bana na paka ayo so. Isai na ba? Isai na ba pa. Bana na paka pa. I'll give you my shimon. This boy is boom. Came out one door. Came out one door. Hey. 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 Chineke. Chineke. Keke. Chairman. Hello. Kiếm mà quan đi bề pha. Hey. Bùi buông. Tonda. Gena. Fire nando. Ni demeno. Iye de bulo to. Utindo tu. Atom. Kunu. Bolo to kwa. Thank you bolo to kwa. Atom ki meye ngwani. Bolo mi. Konya bon pale odugo much. Tamu ya jamii. Mbona ni chakana oburu na abanya. Yala, put notice. Na yala. Tega wala na banya. Ha? Give me kita. Ma fa muriu. Move. So wali. Buru tu. Na ka ndụ anya ka anụ sụ ya ndụ anya na-adụgo nduri Biko tinyelu m obi adị mma. Ka anyị were aka wee kwedu n'onu ka o wee na-ana ndụkwa. nwaanyị ọnụ ji ata anụ bịa kụba Anwazi ọnụ ji amụ ọmụ. Irichago ego okporoko. ya ka jiri aka
Béo kìa, béo á, ngồi đây là béo béo á. Béo á. Béo á. Béo á, béo á, béo á. Cái cua. Uma puta de boné vai por si por não. Ei. Quando anya no, já bolo no quaquete. Vai de como. Ei, me quando me abacia. Ei. Ele nem mano. Não vou para nada o cu. Ei. Que fosse. Hey, udah cuman. Taruh di ya? Hey, cuma kena kena komai hujung dapat samu. Ya, bapaju pu. Komai ke pomado. Ibu futena dulu. Wilu yang kayak butuh kanda. Hey, dorong. Hey, kena mau. Hey. Hey. Nanya lo. Hey. Aduh. Nai. Kenki na tro ko choncho. Okay. Nai Obi ya njecha be mmadụ bi ha igwa nje na abata. We rute ni sebe ni fu do fu bom feni eme no tom nana. Amarum ka anam ye mabu ye ka. Ando kwa kebe. Omero ha. Nani eba. Afko me zibo fu. Alokore yaka mu omero. Alokore yaka. Ba chelu. Alokore yaka. Obodo na omero maru ka nne ku no ne here agbogoju ma ya abo. Amarum mu do dikwa ebe nwa nwoke no. Oh. Ima ya abo aju fufu aka ekpe. Ada bulu meziwo. Ngopu na kuto n'okwu se nwa embe kuto okwu se nwa. Okwa da akpọsi mmadụ n'ụzọ. Fufu aka ekpe na bulu ma aju po bụ na aka nne ọka. Nwere ike ọ bụ na onwe nwe edigije egbu okwu n'ụka bịa ebe a. Mana ọ bịa ebe anyị ahịa onye ọnụ. Onye ka ị na-eje ebugara nwatakịrị n'ọrụ onwe ya na siti. Na ikwesịkwa ka ị na-aghọta ma mụrụ m ihe a na-eme ma ọ na-emekwa. Rapụ ogwe ebe ị na-ebu ebe mgbe ọbụla uche ga-agba n'ebe nwa anọ. Ụtụtụ na-ehi uche ga-agba n'ebe nwa anọ. Rapụ nwatakịrị. Echewara na igotere aka mụ na akara m ji aṅụ n'ụtụtụ. Ịmara onwe ego nji wepụ. Asị ka mgbajeje zie ozi a ise ka m zie. Mana aka m na akara ka m chọrọ nọ. Gwarapụ m ka mba ka m nwere ego ka njebekwa njebete. O? Bụrụ oge tụtụ kwa aka nri akpọkwa gị. Ị ike ichekwa ike igogote ekete kwa aka nri akpọkwa. Aja abụrụ ụkwọ. Ihe a na-ebu n'ọnụ ihe ka njegote onwe ya ọnụ. Ama na nwunye m ya ahụ na wee gbazie tom
ọ bụ na mma na ọ ga-arụ na aga m alụ nwaanyị maka ọ na-echezi m uche mụ na ya na-akpụra naanị ma ọ bụ n'oge ụgụrụ oyi gị ji atụ ọ na-enye m obi aṅụrị sije anọ n'ụtụtụ nọrọ evi nọrọ abalị nke a nwere ọkọ oge ọkọchị ncheta ume efepụ na iwere ije nna kekwanụ maka nwaanyị nwoke okporo otu echekwara m na otu anụ bịara na oyi esi gbalite ka anyị fụnụ ya anyị na-anọrịta n'ụcha ọ na-emekwala ọfụma ọkwa maka ije aka njibi ebe efu m efu ama m na ọ ya apụli n'ebe akpa agwa kedu nke o mee ka na ọ ya ghara ime nwa mpa ama m ya bụ aka mma akọ na ọ nwụcha polisi wee dị na ntị enyi nwoke ahụ ngo enyi nwoke nwụrụ ọ na ya bụ na usoro wee bịa o jebezie ebe a ọnwụ ụfụ ọnwa anaghị ekwe mmadụ zuo ike na ndo ihe nnachi ikwu bụ n'okporo to nwa gị anwụgo okporo to nke nwa m ka onye ọzọ n'ụdị ọnwụnwụ n'ụdị na-edebere ọ bụrụ oke o je harụ ozukwa ọ dị egwu nwe ihe na-akọkọta akụkọ dị ndụ ọ bụrụ nwere ego nyere gị nye m ike inye m nwa gị nwoke anwụgo ndashet nke nwa nwụrụ na ọbụla otu a ọ bụla echichi na-echere nwa mbụ ọnwụ a bụ sobe ihe ejizi na-ekwe ịkpọrọ nwa mepụtazi aka ichebeli were ọnwụrụ ebusa mmadụ achọkwa nyacha biko nwa nkata ọzọ aghọtara m ihe ị na-ekwu na ma mgbe a plen da na Lagos ogbodoto je ije n'osi n'ọfịa plen da adadi ya n'ịnọ ọnwụọ nwere ebe ọfịa dị na Lagos ndị ọrụ na-enu ya pụrụ ịma na ụmụazị a nwere ka ha si eme biko ọ bụrụ nwere ego nyere gị nye m ihe na adị m egwu dị serious so na ya dịkwa ka ọ na-ekwu eziokwu ị na-asị nkodo ozu na plen dado onye ọbụla gbata ntụntụ onwere eme onye bụ onye ndị gọọmenti ekwela onye ọbụla ozu maka enwere eme onye bụ onye ihe ngwa ebe ọnwụ emela gịnị iji nara m otu nwa nke fọrọ n'anya mme okporoto ọ bụ ka isi jee ịkpatalụ m ego okporoto bịa gụgụ m obi ajụlụ nwa m obi agbawala m ọ bụ ka isi jee obi ajụlụ nwa m obi etiwala m ọ bụ ka isi laa
Butrani mozunwa. Butrani mozunwa. Butrani nya. Bulatran. Isi bulatran yo zira pumachabana. Bulatran. Bulatran nya. Ewo! Atumbura bu efugona ku. Obia. Agbanoso ọmụa okporoto onye gbu m bụ Amobi akwa anyị na-ebe adọ m mma n'obi abịa nka ngwa gị ebezina akwa m ga-eji aka m nụ alụ ọnwụ ma ọ bụ awụ na nnụsịa m ga-abịazi kpọrọ gị Amobi. Amobi. Iwe gbuo m. Hey, iwe amara ya bụ enyi nwoke. Iwe gbuo m. Ihe nchọ ka ime gaa n'obodo anyị. Gwa ndị obodo niile n'ọgụ ọbụ. Ịgwakwa ihe na-alụ. Imeri ya n'ọfụ. Mbịa ebe ọzọ. Hey!
fa. Kedi udo si I baba te mo. Amobi oke. Hawa ba mo si. Mana egwu ada atụ afọ obulu ụzọ. Nwa m, kedu nsogbu ọ bụ? Ọkwa okporo. Na jela m si nje gwa ndị befa. Na mma ibe meli amu je gwa ndị befa. Ibe meli. Ọ bụrụ na sigi je gwa ndị be ha gosi. Ọ na bụ nke gbulie. Ọ bụrụ anyị ukwu egbulie. Egwu atọ na gị. Amobi ngwa na eni ya nọ. Ibiri ya. Ọsị. Ọ bụ ime onye bịara nke ya. Amobi. Jee ribe ego gị onwere ihe na-eme gị. Damn shit. Ọ bụ ịma. Damn shit. Cambia. Akpọ balata si n'ọnya ka a ga-ebido ya ma akụchie na agbati obi. Ịma na akụchi gị n'akpati wee nie. Mana ka ịkụchie ya nke ime mmụọ. Ọ ga-ebilite ọzọ. Ọ ga-afụzi gị anya. Oke bụ ya. Tinye aka ka ikpuchie. No. Tinye aka. Tinye aka ka ọ ghara ịfụ gị ọzọ. No. Amobi tinye aka ka ikpuchie. Damn shit. Onye ọma Jizọs. Sọsọ ikpuchie. Kpuchitele m. Hey. Hey. ¿Qué? ¿Cuál? Aguanta. Oye, bro, toma, vamos a mantener a Taliana más. Vamos a mantener que nada. No. Oboruto. Ebo buni nona. Harapu pado ye burugi. Obuni buere bo ye burugi. Obi kade bomba. Mani rapia. Obi kana wawam. Mani kama buere bo ye burugi. Ebo buni no. Obi kade bomba. Embe enyi nwoke. Laba, nka ga-abịakwute gị.
Kalau gitu. Sama kita. Ayo, bawa kaya. Dia, Okwa makego kijiri la mtumigi anyuku ajaka ọkụkọ ntike nari ebidofe anagwa ntị ma ntị anụghị emuru isi ntị soro dana okporo oto ọkisi jee ọkisila wa mmụọ maka na ọkụkọ ntike nari ihe n'itofe anụ solo enwe njinji na-eji mana mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ imelụ gịnị ka imelụ ejiri wepụ ndụ gị oyi anụ solo enwe njinji na-eji mana mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ ezi oyi mụ oyi mụ fụlụ n'anya mụ na onye ga-anọ mụ na onye ga-egwuribe mụ na onye ga-anọ mụ na onye ga-akarịkwanụ ọkụkọ ntike anagwa ntị ma ntị anụghị emuru isi ntị soro dana okporo oto ọkisi jee ọkisila wa mmụọ maka na ọkụkọ ntike anụ solo enwe njinji na-eji mana mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ imelụ gịnị ka imelụ ejiri wepụ ndụ gị ezi oyi m
solemwe njinji neji mana mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ imelo gịnị ka imelo ejiri wepụ ndụ gị oyi m Kedu ibe ebe anyị me? Ọkwa iche na unu ga-egbu m laa na nkịtị na ahụ. Akwụ ma na-enwe ihe jikọ onye dị ndụ na onye nwụrụ anwụ. N'uche nke gị, o nweghị ihe jikọrọ onye dị ndụ na onye nwụrụ anwụ. Ọ bụ eziokwu. Mana ị ga-ajụ ọkpọrọtọ anya ukwu gị bụ egwu gị. O ka anya gị gbuo gị. Oge unu ezugo, abịa m ka m bịa kpụkwuo olu gị ka ị gafe ihe nna afọ ebe nọ. Ọkpọrọtọ na-ewelu. Ọkpọrọtọ na-ewelu. I chere na o nwere ike ka dị gị n'ime? Ike gị niile dị n'ofu aka. Anyị ezi n'onwe gị nso. Atazi n'onwe gị afọ. A sị nga atazi n'onwe gị afọ. Ọkpọrọtọ na atazi n'onwe gị afọ. Ike agwụ. Oya, chiri ya. Okay, nye me ego. Na chere na ọkwa nsị ọga anyị kwụ anyị ụgwọ ka nye gị ego ahụ. Nye m ego mụ na akpa ego m onwezi ife dị ya. Ị ga-ji ncha ị ka ji ncha mụ na ọhịa ebe a ka mụ na gị nọkwa akwụọ na anyị gwọfa ọnwa one na nnakwa nwa anya ọ na-alụ m ego o bilu m ego izuụka gara aga nyekwaza m ego n'okwu a na-ekwu maka ihe nweghị isi na ebe a na-akpa maka ego a na-ekwu maka ndụ na ọnwụ na ndụ na ebe a na-ekwu maka ego ke ndị ụgbọ gị na-ekere ekwu ihe na-ekwu ego okwubozi gara aga ka ọ gaghị na-agbalị ka ụzọ a na-akwara akwa ihe na-achụ ya anyị amalụ na nke ahụ ka m aghọtaghọ bikọs na ọsọ m gbara mbọsị ahụ m gaghị agbakwu ya ọzọ Where is this boy? Father!
biko na igbu na mbiko ihe ọla mma biko gbaghara biko biko mmekwa ụdị ihe ọzọ kpọọ mba skan biko si alụ biko lo egwu atụnaghị enyi gị nwoke bịara abịa nka m bịa gwa gị na m arụchaghị ọrụ ndị ka m gwa gị na mbụ na m ga-eji aka m wee nụọrọ onwe m ọgụ anụchago m kịta abụ oge ezumike nyere m aka gwalụ m nne m na nna m ha jisi ike na ọ ga-adịrị ala mma ọnwụ emela m gịnị iji nara m otu nwa nke fọrọ n'anya nwa okporoto ọ bụ ka isi jee ịkpatalụ m ego okporoto bịa gụgụọ m obi ajụlụ nwa m obi agbawala m ọ bụ ka isi jee obi ajụlụ nwa m obi etiwala m ọ bụ ka isi laa